tupu anyị aga obere ezumike anyị gwara unu na anyị ga-ewetara unu ndị wu ndị na-awụrụla ndị isi na House of Representatives. Nke a bụ ka anyị ga-ewetara unu ugbu a. Ọ bụrụ na anyị si n'ime ya pụọ, anyị ga-eleba anya n'ihe na-eme taa site na onye ga-awụ onye isi na ebe abụọ ndị a. Agala ebe ọbụla, anyị alaghachitela. Ngwa nwanne anyị nwoke ka anyị leba anya na ndị House of Representatives. Nke House of Representatives n'afọ 1959 ruo afọ 1960 nke akpọkwa First Republic, onye nụbu ebe ahụ dịka spika, onye ọnụ na-ekwutere ha bụ Honorable Jaja Nwachukwu. Onye nke akwụkwa onye NCNC, o si Abia steeti bịa, Abia steeti ahụ North South East. Onye nke na-esote ya bụrụ site n'afọ 1960 ruo afọ 1966 abụrụ Ibrahim Jallo Waziri. Onye nke ahụ si Gombe North East. Onye nke a mechara ọ bụrụzie Senator Honorable Edwin Umezuoke n'afọ 1979 ruo afọ 1983 Second Republic. Onye ahụ si Anambra MPN na South East ka o si. Nke ọzọ bụrụ Salisu Buhari ọ PDP. Unu manụ nke Salisu, ha si na o nwere ka o si megharịa ihe. Afọ ole ọ gbara ya ewelie ya elu. Ochi ya jere mahadum, ọ bụrụ na ọwụ mmadụ ahụ ka o jere, ha chụpụ ya n'ihi ya nke ya anụghị ọdụ. Onye nke ọzọ abụrụzie Honorable Gali Umar na Aba. Onye nke akwa PDP. Ochi 2000 ruo 2003 ọ from Ochi Kano State North West. Onye na-esote na Aba abụrụ Aminu Bello Masari 2003 ya Fifth Republic ọ PDP oge ahụ Katsina State ka o si, ọ bụrụ North West. Anakwa ahụ Patricia Ete, onye ọbụla maka o sikwa eme kwa Ekiti State South West. Onye na-esote ya bụrụ Dimeji Bankole, nwoke uwe ọcha. Ịmanụ Bankole uwe ọcha, uwe ọcha, okpu ọcha. Nke ahụ nụrụ 2007 ruo 2011 PDP Ogun State South West. Oge ọ gachara ọ bụrụzie ọdọgwu nwoke Aminu Waziri Tambuwal, onye PDP isi Sokoto na North West. Ugbu a onye n'ebe ahụ ugbu a bụrụ nwoke akpọrọ Yakubu Dogara, o si Bauchi State na North East. Otu a site n'afọ 1960 ka ha si rute ugbu a. N'ihe ọya ka eji n'ọnụ na ugbu a ozi ka a na-achọpụta onye ga-abanye ebe ahụ. Ndewo. Unu anụ na otu o si tapịa ya gwa unu ndị bụ ndị ewepụtara nọrọ n'isi njedebe ebe ahụ ruo ugbu a. Ọ bụrụ na ile anya, ị ga-ahụ na ihe anyị nọ n'ime ya ugbu a wụ iwepụta onye ga-awụ onye isi ndị Senate na onye isi ndị House of Representatives. Mana ile anya, ị ga-ahụ na ọtụtụ ndị mmadụ na-apụta itinye aka na ndọrọndọrọ ọchịchị a. Ka ihe uche gị maka nke a? Ị ga-aghọta na eme nwata ka emere ibe ya, asị obi ga-adị ya mma. Mana oge ụfọdụ dịka anyị kwuru, ile anya ọ bụrụ na ọnwụ ndị si South East na ndị si North Central bụ ndị nwekarịchara ọkpa nke Senate President a na-ekwu okwu ya, ọ bụrụkwa na ọgba aka. Kama ihe butere bụ na oge ụfọdụ ọtụtụ mgbe ndị a, ọ bụrụ na onye ugwu, onye North bụrụ President, oge ụfọdụ o were onye South West mere vice ya, asịzie na ọ ga-adịkwanụ mma ka onye South East bụrụ President nke Senate. Oge ụfọdụ ọ bụrụ ma onye na-achị achị si South West ma ọ South South ma ọ South East bịa bụrụ onye isi ala, oge ụfọdụ ya kpọrọ onye North ka ọ bụrụ onye osote ya. Asịsị ọ gakwara dị mma ka onye dị etu a were ya. Mana ugbu a ọtụtụ ndị mmadụ etozuru oke ịnọ ebe ahụ. Dịka a na-ekwu ugbu a, ndị otu nke kachasị ọnụọgụgụ na ụlọ omeiwu nke etiti Senate bụ ndị APC. Ọ dị ka ha nwere 10 mmadụ 6 maọbụ 10 mmadụ 63. Aga m akọwara ole ha dị, mana ha ka n'ọnụọgụgụ. Ha na-ekwu na Ahmed Lawan
bụ onye ha chọrọ ka ọ baa ebe ahụ. Mana jiri ebe ahụ eweli iwe, onye ha chọrọ ka ọ nọchite anya ha ebe ahụ wụ Ahmed Lawan, wụ nke ndị APC, si na onye ga-anọchite anya ha. Onye ahụ o si ebe o si North East. O nwere ndị ọzọ pụtara na APC ahụ, n'ofu APC ahụ, nsị na ha ekwenyeghị na ihe ahụ ndị APC kwuru. For example, ile anya Ọjị Ụzọ Kanụ nọ na APC. Anyị ga-eru ebe ahụ. Ịjụrụ m nwere esi ebe ahụ, ebe ọ sị na ọ ga-adị mma ka ọ bụrụ North East. Senator Ali Ndume nọ ebe ahụ. Ịma ọ ya nwere bụburu onye ka ya na-akpịa ha Senate leader na Senate tupu ada were nye Ahmed Lawan. N'ihi ya o tozuru oke ịbụ Senate President. Onye ọzọ na-akpọ aha onye nke a sikwa South East na-abịa, Senator Ben Uwajumogu. Ọnụ ya abịazie nwee nwanne anyị nwoke bụ bara nke mechara Ọjị Ụzọ Kanụ. Mana dịka m kwuru na mbụ, ile anya ọ dịka ọsọ North East a wụ ndị na-enweberele ịchị Senate. Nke ọzọ abụrụ, ọ dịkwa m ka enwebe onye sikwa North East chịrịla Nigeria. Eche m na onwe na n'ihi ya ọ kwara adị mmele ya anya o kwesịrị ekwesị ka a sị ndị si North East dịkwa na ikwu eziokwu. Mana elewe anya na otu Nigeria si dị, a ga-asị mgba ka eme ka a gbasaa ya ka ike ịchị Nigeria gbasaa ebe ọ North East bụ president, North West bụ president, South West bụ deputy, mgbe si nyekwenụ ya ndị ọzọ na-enweghị nka ha ji. Mana ihe anyị chọrọ onye ga-eme, onye ga-anọrọ ebe ahụ ka ihe dị mma. Anyị ga-abịa na ebe ahụ ị na-eleba anya, ileba anya ma ọ ga-adị mma ka a sị na ọ ga-awụ ndị North East ma ọ kwara ndị South East. N'ihi na ọ bụrụ na ile anya ugbu a, ị ga-ahụ na onye isi ala anyị na onye ndị ji awụ gịnị ndị North, hapụ ma ọ wụ West ma ọ wụ South, ọ wụ ndị North. Ilekwana anya gị hụ na osote ya wụ ndị South. Wụ ndị South. Ọ bụrụ na ilezi anya otu ahụ, o nwere ndị ọ ga-awụ dịka ma ọ wụzi n'ọwa akara aka ha mgbe ọ were ihe dị otu ha mere. Dịka isi kwuo ya, enwere ụzọ ndị mmadụ atọ enwere obodo anyị bụ Naijiria awụwo. Abịa sị gị na ọwa ebe okwu ụgụrụ, abịa sị gị na enwere Igbo, Hausa, Yoruba. Ọ bụrụ na ile anya asị na onye Hausa ji onye isi ala na onye Yoruba wee na-esote ya, ọ ga-adị mma ka sị na onye ga-ewere ọkwa ndị Senate ga-awụ onye ga-awụ gịnị onye Igbo. Mana wụ ebe anyị na-ekwu okwu ya na ka anyị hapụ nke ahụ, ka anyị leba anya. Ịma na 2015 o nwere ihe mere oge atụkwara nwa amadi a Lawan aka na ọ ya ga-awụ onye ga-anọchite anya ndị APC tupu Bukola Saraki aga nọnyere ndị PDP were ya. Ka anyị leba anya na ihe dị otu ahụ. Ugbu a ha sịla na ọwụ Lawan ka ha wepụtara wuo nke a na-akpọ onye ha chọrọ, ha isila gịnị party supremacy, ha sịla onye ha chọrọ. Mana ile anya ọ gaghị adị mfe na ya awụ Lawan ga-ewere oche ahụ ma ọ bụrụ na ndị si na PDP eme gịnị akwado ya. Ọ gaghị adị mfe. N'ihi nke a, ọ bụrụ na o nwere onye ọzọ ga-esi n'ebe ahụ fụta si na ya chọkwara ịwụ onye ga-awụ onye isi ndị Senate, ya wụrụ na ọ wụ onye ndị PDP kwadoro, ọ bụrụ na o nweta mkpụrụ mmadụ ole na ole n'ebe ahụ ga-esonyere ya, ndị PDP niile esonyere ya, ka ihe chere ọ ga-eme. Ihe mere na 2015 ọ ga-eme ọzọ. Ihe mbụ anyị ga-aghọta bụ na usoro ndị ụlọ nzukọ etiti si eme ihe ha abanye ebe ahụ, iwu obodo anyị kwuru na ha ga-esi n'etiti onwe ha họpụta onye ga-abụ onye isi ha.
iwu ala anyị ekwu na ọ wụ ndọrọ ndọrọ ọchịchị nke kachasị ga-akpọpụta onye isi oche maọbụ onye na-esote ya. Iwu ala anyị kwuru na ha ga-esi n'etiti onwe ha, o nwere ike ruo echi. mana ile anya ọwụ ihe iwu obodo anyị wụ Naijiria kwuru, mana ile anya gị bịa sị ole mmadụ ole wụ ndị APC n'ebe ahụ ha dị mmadụ ole wụ ndị PDP n'ebe ahụ ha dị mmadụ ole. Ọ wụrụzie na ndị APC ewere ofu obi kwekọrịta na ha ga-ahọpụta ihe ka ha, o nweghị otu ọ ga-esi eme ka ọ wụrụ a ga-eji ewere ihe nke ewere PDP. Aghọtara m ihe na-ekwu, mana dịka ị kwuru ihe ahụ na-ebe ebewekwala ọzọ. Ị ga-ejiri ebe ahụ agala ebe ọ bụla, anyị ga-aga obere ezumike, mgbe anyị lọghachitara anyị ga-ebido n'ebe anyị kwụsịrị.